na-ebulukwa mmadụ elu ọbụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele eze adịghị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị ụka eriga anyị fọdambaki ndị oche eri anyị fọdambaki fọdụ sikala aka ogori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ webekwa chọọchị fa okpuru ụka ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ taata bụ izizi ha na-esonyere m maọbụ na-afụ m na soshal midia. Afa m ji wee chi ọzọ bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prime Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara masturbation and why you should avoid it. Yes. Ọnya bụ nkụzi anyị taa. Ige ntị ị ga-amụta something that will help you for life. Then mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Novemba ka na-aga n'iru. Yes, ọ Novemba mere exactly 2 years anyị bidoro ịchụ aja anyị n'ime ugbu a. Nke bụ eziokwu na-esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu aja a na-achụ n'igwe maka ike dị n'igwe. Mana ya bụrụ ndị na-esho testimony na social media. O nwere ndị na-esonyere anyị na aja since 2 years anyị bidoro ego taa. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ forward ọnụ m 3 prayer request gị. You make a donation token to the account number. Chat m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ka anyị na ọnwa Novemba agwụ. Ụbọchị anyị ga-achịkọta ya, anyị ga-achụ aja dị iche iche. Anyị ga-eje na mmiri chụọ aja, beje na temple chụọ aja to entities of powers. Then anyị mesịa ya egbu ebulu mesara aka. I can tell you o sigo n'ụzọ dị etu ọ bụ ọtụtụ ndị mmadụ elu maka na ike dị na aja a na-achụ n'igwe. Echi isonye na aja, chat ya m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Then ka anyị gabazie n'iru ị na-anya na screen gị
ọ bụrụ na na-eso n'eziokwu TV ị ga-afụ ya dị nọmba mkpọrọ kịta. Den ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Mana bifo gaa n'iru na ime nke a, ọ bụrụ na ị na-awọchị nkụzi a site n'eziokwu TV, ọ bụrụ na ị laikiri nkụzi a na ị chọrọ ka ị nerekwa ya ọzọ maọbụ ka ị share ya mmadụ, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite iwọchịa ya. Ọ bụkwa na eziokwu TV ka isi na wọchị, onwe ya Nollywood movie English ịwọchị na eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions iwọchịa ya. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies nwee ike wọchịa ya na YouTube. Den ka ị na-anụ olu m na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV, na-eshare our links, ka ị na-eme nke a, ka Chukwu Okike nke pụrụ ime ihe niile gọzie gị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ise. Den ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi a ama eto ogologo, mana ige ntị ya amụta ihe. Yes, gịnị ka anyị ji maka ya wee bịa? Ihe dị maka ya wee bịa bụ ịkọwalụ gị ihe ị kwesịrị ịma. Gịnị bụ masturbation? Masturbation bụ mgbe nwoke maọbụ nwaanyị ji aka ya na-emetụ onwe ya aka ka agụụ ịkwa iko wee gụọ ya. Yes, ya bụ masturbation. So mgbe mmadụ tiri aka n'ụdị ihe dị etu a, enwere mkparịta onye ahụ bụ n'obi ka o nwee. Ya bụ mkparịta ahụ onye ahụ bụ n'obi ka o nwee ka a na-akpọ masturbation. Yes, ya bụ mkparịta ahụ onye ahụ bụ n'obi mgbe ahụ ka a na-akpọ masturbation. Now the implication dị na ya bụ na what you are doing is not natural. Ihe bata na ọdụrọ natural bụ na ọ bụ gị nwa na onwe gị ji aka gị na-akparịta onwe gị n'ụzọ pụrụ iche. Before ime nke a, ị ga-enwe ihe a na-akpọ imagination. Ị ga-enwe ihe a na-akpọ imagination. Ị ga-draw maybe a picture of someone you are lusting after. Yes, you will be imagining as if na gị na onye anwa nọ. Site n'ụzọ dị etu a ka ị wee nwee ike activate the urge within you. So when you applying this, then site n'ụzọ dị etu a wee nwee mkpalite nke nwere ike ilidi na ị ga-enwe ejaculation. Then ime nke a ya ka a na-akpọ masturbation. Enwere so many ways ndị mmadụ ji eme, mana to use layman language bụ mkparịta ọbụla iji aka gị kparịta onwe gị ka ị wee nwee mkparịta wee nwee ike wee nwee ejaculate, ya ma bụ masturbation. Then mma ebido mma akọwa ya n'ụzọ na mma akọwa the health implication to it. Then kọwazie the spiritual implication. Now, maka na what you don't know is only a mystery to you and not to all. So gịnị ka m na-ekwu maka ya? The health implication bụ na what you are doing is not following the right channel. Maka na mgbe ọ bụrụ na ihe dị natural, enwelu ka Chukwu Okike si wee kie. Yes, ka Chukwu Okike si wee kie maka ndị dịgoro matured. Na when an opposite sex dịgoro matured look at the opposite sex, onwere the body chemistry onye anwa na-efeel within ya ma ọ bụrụ na onye anwa anya na ụdị agụụ lust. Now, ọ bụrụ na onye anya etu anwa, the whole body chemistry will be activated. Therefore, the whole organ and cells will be activated. Na ihe dị etu a is about to take place. Therefore, every organ will be activated. The blood flow will flow everywhere, and by so doing, it follows normal natural course without health implication. Mana mgbe mmadụ ji aka ya metụ onwe ya aka, the onye anwa the ihe ọ na-eme follow normal process because it's more of mental imagination. Ka onye anwa na-eme by drawing a picture. So normally we put on pornography, so we put nude pictures and so many other formats. So many people are GMA. But we're not gonna imagine a particular face on admire, on the one on a lost after. So by so doing, your name is like half-baked because your name is not flowing from the natural cells. Then the whole body chemistry start to have involved. Because more of your name
is more of imagination. And by so doing, is injuring the organ, that particular organ, because you will not use natural method that lubricate all the organ to compare the one you are touching some aspect of your organ. By so doing, the blood is not flowing the way it should be. Nke bụ abụ na you are stressing your imagination, your mentality, you are stressing it. By so doing, you will be addicted to such life. And once you are addicted to it, go health challenge. Yes, in a build up. Because of na ọtụtụ ndị mmadụ ndị megidogoro ihe dị etu a, because onwe spirit that follows it. I will say come to that when ma akọwa gbasara the spiritual angle. Now, when you become addicted to such life, now ọ ga-eme gị na ị nwere ike you are no longer enjoying the real thing with your real opposite sex. I can tell you, this kind of life have destroyed some marriages. Yes, by my position, the onye nchụaja and the spiritual consultant, ọtụtụ ndị mmadụ they open up to me during counseling. I can tell you for a fact that it destroys. Once you become addicted to it, it will make you to not to have feeling for the rating. Instead, you will be having feeling for imagination. What you are actually doing is destroying your future, because you are not living in the present. I don't know how to put it for you to understand what I mean. You are no longer living in the present. What you are living is what is called imaginary life. So, and whenever, one thing that people don't know about spiritual thing is that once the way you build is like programming. The way you program your body, the way you program your mindset, the way you program your thinking determines what and what that will be happening in your life. So I'm advising you not to program your mindset, your vibrations, and everything that is around you towards imagination. Because if you build it that way, it will destroy your future. One, many people that are addicted into this kind of life will destroy their marriages. Because some people, when they are with the rating, the opposite sex, they will not have the feeling. Yes, they will not have the feeling. Then instead, they prefer the one they normally do because they are addicted to such life. Again, if you are a type that are already addicted to it, you will find out that you are stimulating the urge in you, and it's not as a whole. The entire body chemistry are not involved. So you have a way of affecting your brain. And again, if you are doing it with time, it will start affecting your organs, because they are not normal. It don't allow natural cause to take its course. In other words, the whole blood will circulate all the organs and cells. But what we are doing is we will concentrate on a particular place, and by so doing, you are injuring other cells. If you continue like this, it will affect your cells performance medically. That's what you don't know. Two, your mindset will change to the extent that whenever you are with your real partner, when the chips are down, because you will not even concentrate to your partner. You always try to draw that imaginary pictures which you normally draw. Then I can tell you, if you continue this way, it will destroy your marriage. It will destroy your marriage. It have destroyed many. So, makana abo na chori avoid it. Akwa igebe no wanka. Akwa igebe in future. I will advise you to desist from such act. And if you are doing it
minus this the medical implications or your cause on your organ or your cause their system, the way you using things, the way you imagining things. Okay, make it whenever, even if you are single now, whenever you get married, you will never enjoy good sex partner. You find out that you will be zero. In fact, you will even be sleeping with your partner and you will be longing for your partner to travel or to go out so that you will still enjoy that your part than which you are already addicted to it. By so doing, you will see that you will be causing emotional pain and starvation to your partner. By so doing, if you have done any advice in your then of course that is one of the reasons why you should avoid it in total. Then and that also can work spiritual angle to it. Spiritual angle to it is that when you are living in imaginary life, you are not living in the present. You will be attracting phantom spirits to yourself. Yes, because the life you are living is imaginary life, and the imaginary life attracts phantoms because you don't believe in natural things, how things work. No, because once you are living life of imagination, you will always attract the imaginary beings, the phantoms. And once you build your life that way, those phantom spirits will always come around you. And for the fact that the way you live your life is against natural norms, how things work. Now you will be radiating unnatural vibrations. And unnatural vibrations will make it possible for those negative beings to come in around you. Or in an akarogiri. What is akarogiri spirit? Because anyway, why? Akarogiri bụ those phantom spirits that did not achieve anything. So their life is full of not being focused on what they have achieved. Because if we continue in life of masturbation, believe in me, if we continue like that, you might not even have any passion for woman, for real to marry. And I can tell you, when you a man, you live life full of imagination, you don't have passion for marriage, then you will not even long for to have your own family. So by so doing, if you know the part on the abu, you do rock you churoi. Or you draw the other rock you churoi, can Jesus in the put an revelation there. I want to draw the judo. So, Mbawe knows that such lifestyle, if you know where they belong, therefore, no one can achieve because what actually you are doing to yourself in order to commit that masturbation, you are just fooling yourself. Because whatever they supposed to do, you are wasting, is just wasting it or not useful. Then, by so doing, if you are here on Yahoo, you commit more of your time, your precious time. So here where you see, and by so doing, you already naturally are attracted to those familiar spirits there where you see. If you in a moment, so now exactly here by so doing, in a mokonwagi can come mad. By then we are attracting the phantom spirit in that category to yourself. On that category because he name is unnatural. He name be him more the boom mother. Come out. O nwere onye akụkọ akọọla anyị na-agba ochie echefugo m the Hiramanobu father of withdrawal. Onye nke a bụ ihe o medere sef na o dinere nwaanyị nwunye nwanne ya nwoke o kwesịrị ịmụtara nwa mana o ji eme withdrawal wee gbasanya bụ spam ya na ana
instead of ịgba ya n'ahụ nwaanyị bụ natural thing. For that thing o mere ewesị na mmụọ gburu ya. So ihe na-achịkọwala gị bụ na what we are doing is unnatural, and for the fact that all they are natural, ihe nweta unnatural punishment. And ihe na-azụ na-achịkọwala gị bụ na once you are into it, those phantom akarogiri spirits will be there weaving those negative things you are weaving, you have sold for yourself. Now, and once you are make yourself vulnerable and attracted to those unnatural spirits, akarogiri, ndị akarogiri a ga na-abịa aghasara gị ihe. Ndị akarogiri a nwere ike ịnọgide ị na-ebi ụdị life a anọgide efu ka nwoke ibe gị dapụtara na nlọ to ka gị na-enwe mmekọ. Gịnị na-abụ unnatural? Maka na iji aka atara onwe gị those unnatural things. Ị ga na-afụ unnatural behaviors nwere ike na-abịakwutere gị, especially mgbe ị na-arahụ ụra. Ihe o ji abịakarị mgbe ị na-arahụ ụra bụ mgbe the spirit in you have loosened up a little, then allowing their earthly clock the power to move around. By so doing, the spirit, your earthly body will be attracting those things that is familiar with you, with the radiation that you radiate. So what am I saying in essence? Some of this akarogiri spirit that have been disturbing you is as a result of your lifestyle. Yes, those lifestyles of yours bụ ihe mere enu wee na-atara gị. Enwere ike ndị akarogiri abazie, definitely once ndị akarogiri take over in your life, their own is to destroy. Because what is akarogiri spirit? Akarogiri spirit is those spirits that they did not achieve anything while we are on earth. So and then they swore that nobody will achieve anything meaningful. Mana ọ ga-abụrịrị onye kpara nkwa ahụhụ si ngwere bịara ya ọrụ. Ọ ga-abụrịrị mgbe ị nyere ha hand of fellowship. So what am I saying? Bụ na ị ga-agba mbọ ka ịfụ na ibiro life ga na-eme gị ka ị na-ebi life dị unnatural. Because in a life dị unnatural, you will be attracting unnatural beings. And those unnatural beings, their work in your life is to destroy whatever good that is in you. So whatever good that is in you is this. If you pay attention and you follow life that is natural, but if you follow life that is not unnatural, these unnatural beings will always come in form of phantoms, form of akarogiri spirits, and they will be whatever they will bring in your life is negativity. What is abnormal? You can be seeing it in dreams, it can be happening in physical, and all those things is the repercussion for what you have been doing. So what am I saying? Avoid masturbation, avoid it. Instead, occupy your mind. Occupy your mind with positive readings. Occupy your mind with meditation. Occupy your mind with positive thinking. How you and what you must be doing in order to succeed here on earth massively. Believe in me, if you always create time for meditation to think about positivity, you are filling your inner energy, your inner vibration with positive thinking. And in other words, you are attracting positive radiations towards you. So, avoid masturbation, whether you're a man or a woman. This is like canker word that have eaten up, especially the youth of nowadays, within the age bracket of 15 to 30 is eating up. So what am I advising you is avoid such lifestyle, because it will destroy your future. It will destroy your future. It will not help you in any way. Avoid it. Avoid watching pornography. Avoid watching nude pictures. Avoid keeping company of people that dwell in such acts. Maka echiri. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkuzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send them message na WhatsApp 0813 82 43 871. I repeat,
0813 82 0813 8243 871. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị ga-echa nkụzi a tụsara ya ndị mmadụ, ejikwa m ohere agwụkwa friends and well wishers gbasalụ my birthday coming up December 1 and Snowball Feast anyị na-eme is an annual event anyị na-eme na temple. The friends of the temple, you are all invited. Friends of the temple, you are invited. Children of the temple, you are invited. Friends and well wishers, you are invited. The best will lie. I hear my woman walk past the angry. When I talk about here, I'm a naga more than I got in a member of what shower. I am my Yonis in the dinner, this will lie no gawan is you couldn't know room and didn't know. Asị m na ihe ọma ga-eme ụnụ. Asị m ihe unu ga-eri bịa ihe eru na abịakwana. Asị m onye ọma na-asị ka o jere ụlọ aja ije na ọma eru nata. Osi ọnwụ na ọya eru nata ya nwụrụ. Asị m na ihe unu ga-eri bịa ihe eru na abịa na. Asị m osisi furu ụlọ na-atụ mfe na mfere ya mapụ ya ọnụ. Asị m na aka ya mụ na jijiji ya mụ na. Asị m ihe ọma dị ya darụ nna na ọdịnala ya pụrụ ụlọ mekwa were anya ha wee fụ. Asị m onye sị ka o mee ụlọ na ọ karịrị ụlọ. Mmụọ niile na-eri oke n'ụbọchị taata gba afọ. Maọbụ onye ahụ maọbụ ndị awa na ha karịrị ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m metara onwe m, ọ bụrụ ụzọ na o nwere ihe dị mkpa ị chọrọ isendịrị m personal WhatsApp message, send ya na 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazie ka ọ dịkwa n'echi niile.